eso tata bụ ụka nke 24 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Ezinụlọ amụchie na ya mara Chineke na ngọzi ya ka o were aka o ji agwọ ya ka n'isi nwa ha Ezira Ọmọle ka n'oge adịghị anya ka o si na-akwọ ya wee pụta wee na-ayọkwa ngọzi Chineke na ezinụlọ amụchie niile. Onye bụ Chi na Chinyere Nwanze na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'ụzọ pụrụ iche oge ugbu a ha na-elote na-eme mmemme ọgụ arọ na ịtọ ha ji wee bụrụ di na nwunye wee na-ayọ ka Chineke na-agọzi ha na-edu ha n'ọdịnihu. Antonia Des Ọgụgụọfọha na-enye Chineke ekene maka ngọzi ya amara ya n'isi nyanwa oge ugbu a ya na onwe ya na-elota mgbe eji were mụọ ya. Paul na Nneka Ifedeba na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche maka ngọzi Chineke na amara ya n'isi ụmụ ha Ifeanyị na Izichukwu Ifedeba oge ugbu a ha na-eme mmemme ilote mgbe eji were mụọ ha. Helen Egbuniwe na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Dayan Ụmụkoro, Chinenye Okoye na Onyi Ọgamaka oge ugbu a kwa ha nwa na-eme mmemme mgbe eji were mụọ ha were na-ayọkwa ka Chineke mejupụtara ha ihe ọma ọbụla ha na-ayọ ha bụ n'obi. Tony na Ịma Ikebụdụ na-enyekwa Chineke ekene na-ayọ ngọzi ya na amara ya n'isi Frank Ifedeba onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Ndị ICW ndị nne na-ayọ amara Chineke ngọzi ya n'isi ezinụlọ CY Ogunnaya wee na-ayọkwa ka Chineke nabata mkpụrụ obi Ogunnaya na ndokwa. Boni Ezechukwu na-ayọkwa maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Damian Ezechukwu. Nne na nna Ikemdị na Chinwoko na ndị be Nwoko niile na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Ikemdị na Chinwoko. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkwa maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ndị niile nọ na Hiri Zone na-ayọkwa maka mkpụrụ obi onye otu ha CY Ogunnaya nke rapụrụnụ. Loretta Ogunnaya na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi dị ya CY Ogunnaya. Ezinụlọ Amụchie na-ayọ maka mkpụrụ obi Prọfesọ Fidelis Amụchie. Godfrey na Edith Chuke na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Teresa Senibo na-ayọ maka mkpụrụ obi papa ya Paul Chukwura Aninyeyi ọgụ arọ na ịsaa o ji wee rapụ ụwa nke anụnwa. Frank na Louise Okoye na-ayọ maka mkpụrụ obi Damian Ezechukwu, Rita Ezechukwu, CY Ogunnaya
na Kevin Emenogu. Ezinụlọ onye jiji na-ayọ maka mkpụrụ obi Mark Chukwunyere onye jiji. Cosmas na Ethel Emenogu na-ayọkọ maka mkpụrụ obi nwanne nwoke Cosmas Oke Nze Kevin Emenogu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Maslinus Mbata. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn number 15. Nna na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Lebeka anyị na Bọlachi udo dịrị unu. Mgbe m bịara ebe a na Sọnde mbụ m tụbatara ụkwụ, ihe m hụrụ ebe a juru m afọ. Ọ dị m ka ewerele Amerịka braketi ya anyị alawazie Naịjirịa. So na ime obi aṅụrị ahụ ka m jere sị Fada na m ya anatakwa ọzọ maka na ife m fụrụ ebe a juru m. O nyere m obi aṅụrị na anyị gbakọrọ dịka ndị otu nne na otu nna ji, ndị na-asụ otu asụsụ na ndị na-enwe mmekọrịta n'otu ụdị ịdị na-efe Chineke. So obi aṅụrị ka m ji nọ n'etiti unu na-anabatakwa n'ụnụ na ụbọchị taa bụ Sọnde nke 24 oge na-adanye na nnukwu emume ọbụla afọ nke mbụ. Na-arịọ Chineke ka ọ gọzie anyị niile ma mee ka ofufe anyị bịara n'ihu ya taa inye ya ka o butere anyị ọgwụgwọ nsọ, butere anyị ngọzi, butere anyị agamnihu site n'aha Jesu Kristi onye nwe anyị. Tinyekọrọ ndị yọrọ ka echeta ha na Jamisa n'ụbọchị taa, ngwazie n'ụnụ ka anyị were mkpa nke anyị chee n'ihu Chineke.
iji kwadozi onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia. Ngwanụ ka anyị kwupụta na njọ anyị rịọ Chineke mgbaghara. Ekwupụta m ngwa Chineke ji ike niile ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga ma duru anyị na ndụ ebe ebe. arịrịọ. Chineke,
gị bụ onye okike na onye ndu ihe niile, biko tụgharịa lee anya anya ka anyị mara mgbaghara gị n'ime ndụ anyị. Mee ka anyị were obi anyị niile na-efe gị site na adịghị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Iwe na ọnụma jọrọ oke njọ, ma onye mmehie jiri aka abụọ udo ha n'obi. Ịbọ ọbọ ga-anata ịbọ ọbọ n'aka Onyenwe anyị, maka na ọ ga-echetacha mmehie ya dum. Gbaghara mmegbu nke onye agbata obi gị na-egbu gị. Ime otu a ga-agbaghara mmehie nke gị mgbe ị metere. Mmadụ nwere ike ibu mmadụ ibe ya iro n'obi, ma na-atụ anya na Onyenwe anyị ga-agwọ ya. Mmadụ nwere ike ịjụ imere mmadụ ibe ya ebere, ma na-achọkwa ebere maka njọ nke ya. Ya bụrụ na ibu iwe na ọnụma n'obi na-amasị mmadụ bụ anụ ahụ, onye ga-agbaghara ya mmehie nke ya. Cheta ụbọchị ikpeazụ gị, wepụ aka n'ịkpọ asị. Cheta ọnwụ na ure ure, wepụ aka n'ụjọ. Cheta iwu Chineke, agbara mmadụ ibe gị asị. Cheta ọgbụgba ndụ nke onye kacha elu. Lefuru anya na mmehie emehie gị. Okwu gosipụrụ. Abụ ọma na-azụta ya nye anyị gaza. Onyenwe anyị nyere obi ọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ụtọ ya ebuka. Amen.
gị ọrịa niile. Ọ na-agbapụta ndụ gị na mmebi. Ọ na-eji obi ọma na obi ebere ebube gị okpueze. Ọ naghịkwa ebu iro n'ọnụma n'obi ruo mgbe ebighị ebi. Ọ naghị emesi anyị ike iwe ya si dị. Ọ naghị anacha ụgwọ anyị. Ọ naghị anacha anyị ụgwọ arụ ala dum anyị. N'ihi na dịka eluigwe si karịa n'ịdị elu, otu ahụkwa ka obiọma ya si buo oke ibu maka ndị na-atụrụ ya egwu. Dịka ọwụwa anyanwụ si tee anya n'ọdịda ya, otu ahụkwa o si eweti njọ anyị aka n'ebe anyị nọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl degara ndị Rom. Enweghị onye ọbụla dị ndụ sọ maka onwe ya. Enwekwaghị onye ọbụla nwụrụ anwụ sọ maka onwe ya. Ọ bụrụ na anyị dị ndụ, anyị dịrị ya Onyenwe anyị. Ọ bụrụ na anyị nwụọ anwụọ, anyị nwụrụ n'ihi Onyenwe anyị. Ọ pụtara na ma mgbe ndụ mana ọ nwụrụ anwụ, anyị bụ nke Onyenwe anyị. Ihe a kọwara ihe ndị a kpatara Kraịst ji nwụọ bịakwa dị ndụ ọzọ. Ọ bụ ka ọ wee bụrụ onye nwe ndụ ndị nwụrụ anwụ na ndị dị ndụ. Okwu nke ose bụ
Pita bịakwutere Jesu jụọ ya sị, Onyenwe anyị, ugboro ole ka nwanne m ga-emehie megide m mgbaghara ya? Ọ bụ ugboro 7? Jesu asị ya, mba, ọ bụghị naanị ugboro 7, kama ọ bụ ugboro 70 ruo ụzọ 7. N'ihi ya, enwere ike iwere alaeze eluigwe tụnyere otu eze kpebiri na ya na odibo ya ga-apịazi akụ na ụba ya. Mgbe a malitere ịpịa akụ, a kpọtara ya otu odibo ji ụgwọ ruru nde naira 2. Ma odibo ahụ enweghị ego eji akwụ ụgwọ ahụ. Nna anyị ukwu tiri iwu ka ere odibo ahụ, ree nwunye ya na ụmụ ya na ihe niile o nwere iji reta ego o ji akwụ ụgwọ ahụ o ji. Ma odibo ahụ dara n'ala n'ụkwụ nna ya ukwu, rịọwa ya sị, Nna m ukwu, biko nwee ndidi, aga m akwụcha gị ụgwọ niile m ji. N'ihi ya, onye nwe odibo ahụ jiri ebere gbaghara ya ụgwọ niile o ji, wee hapụ ya ka ọ laa. Ma mgbe odibo ahụ pụrụ hụ odibo ibe ya ọzọ ji ya ụgwọ 1,000 naira, o wee jidesie ya aka ike, nwachie ya aka na bere si ya, kwụọ m ụgwọ iji m. Nwa odibo ibe ya ahụ wee dakwa n'ala rịọwa ya sị, biko nwee ndidi, aga m akwụ gị ụgwọ gị. Ma o kweghị, kama o jere tụba ya n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ya ụgwọ niile ahụ o ji. Mgbe odibo ibe ya hụrụ ihe o mere, o wutere ha hie nne. Ha jere kọrọ nna ha ukwu ihe niile merenụ. Nna ya ukwu kpọrọ odibo ahụ sị ya, ajọ odibo, agbagharala gị ụgwọ n'ihe iji m, n'ihi na ị rịọrọ mgbaghara. Ọ icheghị na o kwesịrị ka inwe obi ebere n'ahụ odibo ibe gị, dịka m onwe m si mere gị ebere. Nna anyị ukwu were iwe nke ukwuu wee nyefee ya n'aka ndị ga-ata ya ahụhụ n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ụgwọ niile o ji, na-afọdụghị 1 kobo. Otu a ka Nna m nke n'igwe ga-esi eme ụlọ ewepụ ma onye ọbụla n'ime ụlọ osi n'ala obi ya gbaghara nwanne ya ihe ọbụla
o jiri mejọọ. Oziọma si n'ụwa. Ọ bụrụ na unu nwere mma ka bụrụ n'ụkwụ gị, ọ bụrụ na unu adịghị mma n'ọrịa a. Ọ bụrụ na unu nwere mma ekwuru n'ụkwụ gị, ọ bụrụ na ọ dịghị mma n'ọrịa a. Amen. Achọrọ m ka ị nọrọ ji. Ihe a bụ oge m chọrọ ka anyị si n'ala obi anyị kelee Chineke. Chelakwala echiche azụ. From today is Sunday, Saturday, Friday, Thursday, Wednesday, Tuesday, Monday, then the past Sunday. Nwere ihe ị ga-echeta Chineke mere gị. Nwere ihe ị ga-echeta. Ọ bụrụ na ọ nwere ike ichetara ma kelee ya speshali maka na ọtụtụ mgbe anyị adịghị echeta na Chukwu akwesịkwara ka ekele ya maka na ọtụtụ mgbe ihe anyị na-eme bụ ịyọ a na-arịọ. Chelee echiche azụ. To be alive from Sunday to Sunday adịrịkwa n'izu. Anyị kwara anyị abata, anyị anabagatete. Anyị dị anyị ike were bịa ebe a. Chelakwa echiche azụ. Nwere ife ichetara ị nwere ike iji kelee Chineke sị na m meela. Asị m gị rịọba ya, asị m gị kelee ya maka nke o mere. Ọ bụrụ na o nwere ihe weta ngwa welere m aka gị elu. Aka anyị ga-enye Chineke otuto wee nye ya elu. Gbasoro mgbe abụọ. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere n'echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere n'echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere n'echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere n'echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye kere ụwa na-echere n'echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere n'echiche ọma. Ọ bụghị m uju onwe m, amara ya. Ọ bụghị m uju onwe m, amara ya. Ọ bụghị m uju onwe m.
Mgbe na-ahụghị n'aka dị na n'aka ekpe si ya nwanne ịbọọla chi. Maka na ama m na throughout the week ụlọ n'ụzọ Los Angeles aba na-anọ ọtụtụ mgbe ụlọ ụka ebe a ka anyị na-adị ahụ nwa eme na ndị eme. Ụka gara aga dịka anyị siri nọ na ihe ọgụgụ ndị agụrụ anyị, Chukwu ziri anyị otu ozi, mgbe ozi ahụ o ziri anyị ọ si anyị na ya kere anyị ka anyị bụrụ nwanne, ka anyị nwee ike na-elekọta ibe anyị anya. Site n'akwụkwọ onye amụma Ezikiel ka o ziri zi anyị ozi ahụ si na ihe e kwuru kekọta anyị ọnụ. Mgbe ahụ ọ bịara lee onye mbụ ahụ o kere si na ọ dịrị mma ka mmadụ nọrọ naanị ya, o ji eke onye enyemaka hazie ebe ahụ mụta ọtụtụ ụmụ, ọ dị bụrụzi igurube mmadụ. Anyị o kwuru mee ka anyị dịkọ ọnụ otu a bụ ka ọ bụrụ na o nwere onye na-agaghị ụzọ, o wee hụ onye ga-adọlata ya azụ. Nwanne m gbanata, ebe ị na-eje adịrị mma, maka na ọ bụrụ na naanị ya na-eje o nwere ike jefuo ụda mamara na ebe ọ na-eje, na ihe chere ya n'ihu ebe ahụ bụ mmiri. So ọ bụ ọrụ anyị kwesịrị ịrụ n'ebe onwe anyị nọ. Njefune ịkpọlata m azụ, ijefune mgbanata gị azụ. Ọ bụrụ na ịrụ ọrụ ahụ ebe nọ nwa ahụ n'ebe ị nọ, anyị niile anụrụ na nchekwa nke Chineke. Ọ bụrụ na ile anya n'ozi ahụ ịhụ na azụ ozi ahụ o nwere ihe Chineke na-arụtụ aka. Anyị ihe ọ na-arụtụ aka bụ na o kere anyị ka anyị bikọ ọnụ. There is a sense of community at the back of that message. O kere anyị ka anyị bikọ ọnụ as a community. N'ọbụta nka Chineke siri hazie ihe ya. Ọ bụrụ na ile anya n'okike, ị ga-afụ na ihe ahụ bụ ntọala ihe Chineke kere. Na o kere ka ebikọ ọnụ, o keghị ka a mụrụ otu onye naanị ya, otu onye naanị ya, otu onye naanị ya. Ọ bụ ihe mere ịbịa n'ụka ọba ọgbakọ mmadụ, ise community. Gị bịa n'ezinụlọ ọwa ọgbakọ mmadụ, otu onye adịghị aza family, otu onye adịghị aza ezinụlọ, otu onye adịghị aza ụka, otu onye adịghị aza ụlọ akwụkwọ, otu onye adịghị aza ụlọ ọrụ. Na ife niile ndị a mkpọsị aha ibere ebe ahụ ị ga-ahụ igurube mmadụ. Igurube mmadụ a na-etikọta aka ịhụ na ebe ahụ na-eje eje. Ọ bụ ihe aka Chineke bụ n'uche ka ọ ga-abụ ihe ọ kwuru kee mmadụ, mmadụ enwe ike chọta ya. Ihe o kwuru kee mmadụ, ọṅụ ahụ o kwuru kee mmadụ, na agamnihu ahụ o kwuru kee mmadụ, mmadụ enwe ike chọta ya. Maka na ọ bụrụ na amara na m ama mmadụ, ị nwere ike lawụrụ onye mmadụ nweta nweta bi achịkọta ya ọnụ, anyị enwe ami ya na-eche. Mana otu ihe ọzọ m chọrọ ka anyị ghọta na ebe ọ bụla igurube mmadụ gbakọrọ ma biri bụ na a ga-enwerela nghọtahie, na a ga-enwerela mmejọ, ma ọ sọrọ gị ma ọ sọghị gị, ịma nkwụsị nwa ya. Ihe ọ sọkwara gị wụọ onye ezi omume, ihe ọ sọkwara gị wụọ onye na-eje ụka, ihe ọ sọkwara gị dere trafụl, a ga-enwerela misunderstanding, a ga-enwerela nghọtahie, a ga-enwerela mmejọ. Enwere otu ị ga-esi kwụsị ya. O nwere n'otu mgbe m ga-ekwu ụka ihe m kwere adịrịghị mma, iwe wee dị. O nwere n'otu mgbe m ga-eme ihe otu m siri mee ya adịrịghị mma, iwe wee gị. O nwere mgbe ị na-ekwu nke gị o wee m iwe, ma ọ bụrụ mgbe ị na-eme nke gị o wekwa m iwe. So it is basic, it is factual. Ihe ndị a dịfa na ahụ n'etiti ebe ọ bụla igurube mmadụ nọ. Onye mara gwanụ na ya chọrọ ihe ndị a, onye ahụ ejebe desert jee biri. But ọ bụrụ na o jee ebe ahụ, o nwere mmadụ ya dakọta ya nso. Mana otu ihe nsogbu na-agwa gị ijerugo n'ebe ahụ because ị chọrọ mmekọ, nnụnụ n'ebe ahụ na-ebu ube, iwe nwere ike wekwa. But this is basic. Whatever that is a community, there will be misunderstandings and there will be outright offenses. Anyị emejọrịla. So otu ụzọ anyị nwere ike isi gbanahụ ndọla azụ na-esite na ihe a were na-apụta bụ elecha aghara. Elecha aghara. Ọ bụ ya butekwara n'ụtọ. Ọ bụ ya butekwara n'ụtọ. Elecha aghara.
na-akpọ ya mgbaghara, forgiveness. Elecha aghara, ọ bụ ya bụ ụtọ. O nwere di na nwunye na-adị afọ ebe a, mgbe ọbụla ụmụ mụrụ ha na-asị, nna di na nwunye atọka, alụmdi na nwunye ha atọka. Ọ dị nnọọ ka marriage nke m ga-aba n'ime, ọ dịkwa ka nke ha. Ya ijebe ntị, ekpughere gị ife dị n'ebe ahụ, ọsọ ya agba. Mana ọ bụ emekwa n'ụlọ, ha jikọlata onwe ha, elechakwa aghara, gbaghara na-agaba n'ihu. That is the only antidote. Ọ bụ ọgwụ ji mmejọ na enweghị misunderstanding nganụ n'etiti mmekọ mmadụ na ibe. Onye ọbụla na-adịghịkwa n'ready, ọ bụrụ na ịdịghị nkwadobe ilecha ghara, ma ọ bụrụ na ịdịghị nkwadobe inye mgbaghara, ọ pụtara na ị ga-awụ onye obi ọjọọ, ọ pụtara na ị ga-awụ onye obi ọkpọọ, ọ pụtara na ị ga-awụ onye na-enweghị mgbaghara n'ime obi ya. And ịgwa gị eziokwu, nwere ọgbakọ mmadụ ọbụla ebe onye ahụ na-enweghị obi mgbaghara, onye ọbụla nwere obi ọkpọọ, nwere ọgbakọ mmadụ ọbụla na-aba ya ahụ. Ma ọgbakọ nke eluigwe, ma ọgbakọ nke ụwa, nwere ọnọdụ maka ụdị onye ahụ. Enwere ọnọdụ maka ụdị onye ahụ n'ime ụka anyị a. Enwere ọnọdụ maka ụdị onye ahụ n'ime ezinụlọ dị iche iche. Enwere ọnọdụ maka ụdị onye ahụ ma n'ụlọ akwụkwọ ma n'ebe a na-arụ ọrụ. Maka na gịnị? Onye ahụ na-abụ onye na-ebute ndọla azụ, ọ bụghị agamnihu. Maka na onye ọbụla na-enweghị obi mgbaghara, onye ọbụla na-adịghị elecha aghara, ihe na-ebutewu ndọla azụ, ọ dịghị ebute agamnihu. Maka mgbe ọbụla ihe ahụ ọgbachi. Ajụjụ a Pita jụrụ Jizọs taa, ka mbụ na eziokwu, ajụjụ ahụ awụghụ asambodo enyere maka ndị a na-enwe ọṅụ n'imejọ mmadụ ibe ha, maka na o nwere ndị nọ nga enwere ha PhD. Ihe ahụ isi ha mere ka ha ga-eme, jụọ gị si ga-eme gị. Ihe ahụ isi ha mere, o nwere ndị dị otu ahụ, they derive joy ịdị na-akpasu gị iwe. They derive joy in that. Ajụjụ a Pita jụrụ abụrụ iwere asambodo nye ndị ahụ, kama ọ bụ iji dọọ mụ na gị na-abụ aka na ntị. Aka na ntị ahụ a na-adọ anya ọ bụ gịnị? Ekwekwala ka iwe na enweghị obi mgbaghara rụọ ụlọ n'ime gị, rụọ manshọn, tinye ya tenant na rent 5 years n'ime gị, nke ọ bụ na ya ebido up to ọnụma. Ọnụma na o nwere difference between iwe and ọnụma. Iwe build up, o nwere level ọ ga-eru ya baa ọnụma. And iwe ha level of ọnụma nwere problem. Iwe level of ọnụma nwere problem. Ọ bụ aka Jizọs na-adọ mụ na gị na-abụ aka na ntị ha, ọ aka ọ na-adọ anyị n'aka na ntị. Ekwekwala, maka na ọ bụrụ ka iwe keweta onye n'ime anyị nọ na-anaghị ewe iwe. It's involuntary. Sometimes it comes up even when you don't know it. Ọ na-abịapụta anyị mgbe anyị na-echebeghị ya. Mana akwụkwọ nsọ si anyị when you read akwụkwọ Pọl so degara ndị Efesus chapter 4 verse 24, ọ sị ekwekwala anyanwụ chagide iwe gị. Ekwekwala ka ọ nọ n'ime gị taa aka. Mana ọ nwere ọtụtụ ndị ka anyị nọ nga, ọ nụrụ ole months, nụrụ ọnwa, nụrụ afọ, lụọ di, ọmụgwọ, nwee grandchildren n'ime obi gị, and then you are joyful n'ime ya na-aga. After all, mụ na ya enweghị mụ na ya na-emekọ. Onye gwara gị? Why are you gịnị bụ iji enwe obi aṅụrị n'ime ọnụma? Ele m iji enwe obi aṅụrị very comfortable n'ime ọnụma? Ka m gwa gị, gebe ntị. Ihe ọnụma jiri jọgbuo onwe ya na njọ, ọ mara ihe ọ bụ. Ị na-eche na ị na-egbu onye ahụ, ọ bụghị ka ị na-eme. Ị na-egbu onwe gị, chọsọ ọ bụ onye ahụ ka ị na-egbu. You are hurting yourself thinking you are hurting the other person. Ị na-egbu onwe gị, chọọ na ọ bụ onye ahụ gị na ya na-adịghị na mma ka ị na-egbu. Mgbe ọ bụla ị hụrụ ya, ọ
ọṅụ ahụ nọ gị n'ime ala mgbe ọ bụla ị hụrụ onye ahụ gị na ya na-adọrọ na ma onye ahụ ị chọrọ ka ọ nwụta ala echi bikọs na o nwere ife o mere gị ọṅụ ahụ nọ gị n'ime edisapia. ọ bụrụ na okwe na ihe e butere gị na tebụl bụ ihe ahụ nke bụ mgbe ọbụla iriri ya obi ọma akpa gị mgbe ọbụla e butere ihe ahụ ka ihu onye ahụ agụụ nọ gị n'ime abụọ. mgbe ọbụla ị hụrụ onye ahụ ka ọ na-abịa you lose control. ịmaghị onye na-aga ihu mgbe onye na-aga azụ gị eju na onye gị na elewedebe ngaji because of what? ị hụrụ onye ọmụma ma ihe obi maka ya. You lose your control. Onye ihe mere na ị ga-eji ewere ọṅụ gị were tinye mmadụ n'aka. Onye ihe ị ga-eji ewere n'ihe ihe gị ọṅụ were tinye mmadụ n'aka mgbe ọbụla ị hụrụ ya. Mgbe ọbụla ị hụrụ ya BP ga-agbago pọs ga-echenjie bikọs gị igbu ọmụma n'obi. Nwanne m nwoke nwanne m nwaanyị ka ọnụma ga-ajụọ ka obodo ka ọnụma ga-ajụọ ebule ya buli ya ebuju aka abụọ buru ya. Nke ọzọ mere ọnụma jiri jọgbuo onwe ya na njọ bụ na ị na-egbochiri onwe gị ụzọ. Onye n'ime anyị nọ nga na-adị emejọjụ onye nwe onye ọma ọ dịghị onye nwe onye ọma n'ọzọ. Fada mbata na-emejọ onye mere n'ọtụtụ mgbe sịpụrụ na ya ochere gị ya biko gbaghara anyị. Mana anyị na-ekpe na nna anyị nọ n'eluigwe sị gbaghara anyị mmehie anyị daa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ọ bụrụzie na ị werela ọnụma rụọ n'anya ụlọ rụọ anya ya tụrụ ile bunye ya oche n'ime ndụ gị so onye a ama mgbaghara ya isi gbara ala ihe chụpụ ọgbaghara gị gbaghara gị. Ma ịkwa n'onwe gị iyi mgbe anyị na-ekpe nna anyị nọ n'eluigwe gbaghara anyị mmehie anyị daa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Iji gbaghara onye a sekpụzi azụ Chineke gbaghara gị ka ọ ga-esi adị pọsịbụl. Ọ dịrị m pọsịbụl na ihe agụrụla na ihe ọgụgụ nke mbụ taa ọ sị na onye ọbụla na-enwe obi ọjọọ obi ọnụma ma ọ ga-anata ofu n'aka Chineke ma ọ bụ Chineke bụ onye ga-akwụ ya ụgwọ. Anyị mara na ọtụ ụgwọ ị ga-anata n'aka ya. Ma ọ bụrụ na ị chọrọ ka a gbaghara gị mmehie nke gị gbaghara onye agbata obi gị ihe ọjọọ ahụ o mere megide gị onye agbata obi ịkụbi onye bara gbaghara ihe ahụ o mere megide gị. Ọ bụrụ na ị chọrọ ịnata mgbaghara gị n'aka Chineke ọ na-ajụsị kee ka ị ga-esi were iwe were ọnụma na-azụ ya n'obi gị gbasara ihe onye ọzọ mere gị na-azụ ya ọ na-eto obiọma na-agba gị na-awụ ya ma anyụ na-agba ya mmiri ị na-eche ka Chineke gbata aka ụgwọ ọsọ ya n'ebe ị nọ. Ịma nweta ya ọtụtụ mgbe anyị na-eji aka anyị egbuchiri nwa anyị ụzọ. Nke atọ mgbe ọbụla ị jụrụ ịgbaghara onye mejọrọ gị bibido ya ọ bụrụ ọnụma ị na-atụba onwe gị n'ụlọ mkpọrọ. Lee nwoke a tụbara n'ụlọ mkpọrọ taa na ozi ọma ọnwụ nna anyị kwetụbara ya anyị ji aka ya tụbago onwe ya maka na gị nna anyị kwere n'iziele ya gbaghara ya ihe niile o ji ya si ngwa naba nsogbu adịrọ amaghị nwunye gị amaghị nwa gị amaghị ụmụ gị amaghị ụlọ gị nama akwụsịna eji aka ya tụba nwunye ya n'ụlọ mkpọrọ maka na gịnị onye gbaghara onye mejọrọ ya otu o siri mejọ nna ya gbaghara ya ya were nwunye ya tụba ya n'ụlọ mkpọrọ. So mgbe ọ bụla ị jụrụ ịgbaghara onye mejọrọ gị ịtụbara onwe gị n'ụlọ mkpọrọ jụọrọ onye nwe gị na-akụsị ya ị nọ na mkpọrọ. Ele ihe ọ zara gị enwe onye ga-ekwesị ya nọ na mkpọrọ mana onye ọbụla lezie onwe ya anya. Ọ bụrụ na ị nọ n'ụlọ mkpọrọ tọhapụ onwe gị inwe ike si ebe ahụ pụta. Chineke si anyị na anyị cheta n'otu ụbọchị na anyị ga-esi ebe a na olee ihe ga-akara ya maka na anyị niile nwechara ihe ndị anyị metere megide Chineke and anyị chọrọ ebere Chukwu. Matthew chapter 5 verse 7 si anyị na ngọzi ga-adịrị ndị na-eme ebere n'ihi na ọ bụ ha nwa ha ga-emere ebere. Ị chọrọ ebere Chineke gbaa mbọ ma onye ọzọ ebere ka ebere ahụ ruo gị aka. Ka Chukwu gọzie anyị niile site n'aha Jesu Kristi onye nwe anyị.
ekpere nke ndị kwelenụ. Ngwanụ ka anyị rịọ Chineke ka o nye anyị amara na ike, maka na ahapụghị anyị n'anụ ahụ ike nke anụ ahụ amaghị efu anyị. Mgbaghara ọ bụ amara Chineke ma mmụọ ya nke nwe anyị niile na-akpalite anyị ka anyị nwee obi ebere na obi mgbaghara nye ndị ọzọ. Ngwanụ ka anyị rịọ Chineke maka enyemaka ya. ọgwụgwọ nsọ.
Chineke site n'etu anyị si emeso ha omume oge niile. Mgbaghara ikpe m, biko gbaghara m njọ m, eze ka si gị n'ala zanụkọ. Maka ndị nwụrụ anwụ, ọ kasị ndị anyị na-echeta na Maasị dị ọsọ tata. Ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nso a. Ndị nwụrụ n'ajọ ikuku mmiri na ọkụ ọgbụgba n'akụkụ ụwa niile, ma ọkachasị n'ala Libya nakwa oke ọnụọma jijiji nke ala Morocco. Ka Chineke mere ha niile ebere, nye ha ezumike ebighị ebi n'alaeze ya, bịakwa kasie ndị niile ọnwụ ha metụtara obi. Mere ha ebere na amata mkpụrụ obi ha na nọtị gị n'ala zamụkọ zamụzamụ. Chineke dị ike niile, isi anyị na anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ na anyị bụ nke gị. Nyere na anyị aka onye nwe m, ka anyị dị ndụ n'ụwa a, ka anyị bie n'ime obi ebere, imere ndị ọzọ ebere, ka obi ebere gị rute anyị aka mgbe anyị ga-esi ebe a hapụ, ka obi ebere ahụ durute anyị n'ụlọ gị, ka anyị na-ebiri n'alaeze gị. Nke ka anyị na-arịọ site n'aha Jesu Kristi onye nwe anyị. Hymn number 9. Akụnụba Chineke nyere.
Chimo na chanye mela o. Kelele Chimo. Kelele Chimo na chimemela. Kelele Chimo kati kati. Kelele Chimo na chanye mela o. Kelele Chimo. Kelele Chimo na chime. Ay kelele Chimo takin tekio. Kelele Chimo na chanye mela o. Chimo. Kelele Chimo na chimamela. Kelele Chimo. Asi kelele Chimo na chanye mela. Kelele Chimo. Wande kelele Chimo na chimeme. Glory be to the Lord in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. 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 To the King of Kings. Hallelujah. Elowa, ọdịmmadụ njọ. Ekwerewo m aga m agbaba n'ime Chineke. Rọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Inwenụ m biko were ebere nụrụ ebere anyị. Were obiọma nara aja ndị ezinụlọ gị. Mee ka ihe onye ọbụla nyere iji sọpụrụ aha gị wetara anyị niile nzọpụta site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ. Bulite n'obi unu elu. Anyị nyere gị nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa onye ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị. Onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na n'ọnwụ ebe ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ abụọ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ụkwụ eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ime nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. Nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-efe ebube gị oge niile n'ukwe na ekwe.
Nna ịdị nsọ ezi ihe sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ịdị onyinye ndị ya nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha were rụọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye debara tupu etinye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha ka ọ na-enye gị ekele na otito na gwa ya nyekwa ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otito nye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kpọkọta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị, n'ihi na ị kwenyere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị Francis na Hussein Bishop anyị na ndị ofe ọlta gị niile. Chetakwazi ụmụnna ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnne m, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ ose bụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'ile aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Ekele nke udo
atụrụ nke Chukwu. Edumela anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ oriri nke nwa atụrụ Chineke.
onye nwe anyị mee ka ahụ na mkpụrụ obi anyị nọrọ na nduzi onyinye nke eluigwe i nyere anyị ka anyị ghara ịdị na-ebi n'usoro nke anụ ahụ kama ka ike oriri nsọ nke anyị natara na-ebutere anyị ụzọ mgbe niile site na Kristi onye nwe anyị. Ka anyị kụpụrụ onwe anyị aka, kụpụrụ ndịkwa ya aka. Na anyị soro ka o si eri ha tata, na anyị ama ana na ha na-ekpe ọ na-atọ anyị nwanne anyị agba egwu na-ekpe n'isi isie n'ike. Anyị ka na-elotekwere ndị niile kwere nkwa ego ma tinyere anyị mishọn ma capital campaign ma monetize bazaar nke anyị na-eme na ya ka anyị lote na ọ bụ nkwa anyị ga-emegicha. Tata bụ ụbọchị anyị asị monetized Thanksgiving anyị na-eweta n'isi njedebe. Tata bụ ụbọchị ikpeazụ anyị ga-etinye egwu ya dịka ọpụtecha basket etu anyị si akpọ. Tata bụ ụbọchị ikpeazụ izu ụka na-abụ tata na-abịanụ dị ngụ ya bụ October 1st bụ ụbọchị ndị niile kwere nkwa ego kwere nkwa ji ụgwọ ọ bụrụ na ha chọọ ka ọ banye na ịsọmpi kọmpetishọn nke ndị zonu ha ha dote na anyị akwụ ụgwọ ya. Ụbọchị ahụ ya bụ ụbọchị ikpeazụ nwere ike ịkwụ ụgwọ o were banye. Ọ bụrụ na ga akwụzighị elu izu ụka na-abụ tata na-abịanụ ịka ji ụgwọ ịka ya akwụ ma ụbọchị ya akpọ ka a mara ndị nke meririnụ ndị nke ọ bụ ha bụ iko ga-abụ ụka ọzọ na-esiri ya bụ October 8. So tata officially the monetized bazaar coming to an end. 2 weeks time, payment of the pledges, Sunday Wednesday October 8, where we see ụbọchị a ga-agwa anyị ka isi mebe. Ka anyị letekwa maka pilgrimage nke a na-akwado. Information ndị chọrọ ya afụmụnwa ọ ga-adị webụsaịtị dịka anyị si ama ọkwa. Ndị nke nọ na ele ebe a ga-esi na Los Angeles wee jebe, ndị nke n'ụzọ San Francisco up north ga-esi San Francisco wee jebe, ndị nke nọ ebe a esi Los Angeles wee jebe. Ndị lektọ ọkwa a na-amarụ na-eji oge ma nwata ma okenye ndị niile na-agụ ihe na ndị chọrọ ịbata abata unu nwere nzukọ agbasa ozugbo na họl. Ọ bụrụ ụmụaka nne na nna ya eso ha, okenye ya eso ha were bịa agbasa ozugbo unu gaba na họl. Ka anyị lotekwa ụbọchị ụka ọzọ ga-abụ 24. Onye ga-akala anyị ụka bụ Auxiliary Bishop of Owerri, Bishop Chikwe. Felicia Umibe bụ onye nke akara ma mụ ya ụka ụbọchị ụka gara aga ya na ezinụlọ ya na ụmụ ya na ụmụ ya sị ka anyị kelee ndị St. Eugene nke ukwuu na unu emekarị ya na unu zara ekpere na unu gbatara ya ọsọ abịa na Fraịde ebe anụnwa ju na obi bụ ha sọsọ aṅụrị na ha na-ekene ụnụ. Anyị wee na-asụkwa ya ọmmadụ ihe o mere mama ya ji wee lụrụ 110 ya gwara anyị the recipe na ọ na-atọkwa anyị ụtọtụ. Anthony ọnụ na Jasa ọnụ anọ ebe a. Anthony ọnụ oke anyị na-anya n'azụ dị na nwunye Anthony na Jasa. Anthony na onwe ya nna ya arapụrụ n'ụlọ oge ọ nọ ebe a. Nna ya nwụrụ ebe a, nna ya na-abịaba ụka ebe a n'ụwa, nna ya wee rapụ. Biko anyị mara etu anyị si eme ka anyị kpọruelie ka anyị beruelie dị n'ụzọ abụ n'ụzọ anyị si eleta onye nke anyị na-emepụtara ka anyị mee etu anwa. Nna ndo daalụ.
ndị National ID, NIMS, na BVN, Bank Verification Number, ha ga-abịa maka ha si wee kee ya bụ na 13th ya bụ Friday, ebe ha ga-anọ were mee BVN. Ha ga-anọ ebe a mee ha ncha mana ohere adịrọ. Ebe ha ga-anọ were mee BVN bụ na Hyatt Place nke dị 5959 Century Boulevard. Ebe ha ga-emezi tupu Saturday, October 14 bụ ebe anụnwa. Ihe gbasara etu ha si eme ma ọ na-eyi akọ information dị na bọọdụ, ije esiri ya foto ihe ike ha akpataziri mara na ọ bụ etu anwa. 14th bụ ebe a, 13th bụ ebe anyị bụ information dị na bọọdụ, enweghị ya ewe, isere ya foto were gabazie n'ihu. Peter, ana m akpọlite ofu nwa anyị, Chioma Obieje, Bogotaba. Chioma, where are you? Ihe nji akpọlite ya bụ not just an inspiration, I will say things that you and I have failed as adults, educated people, not to talk of as kids. Our granddaughter is telling us it's very important we adults. Come on here, Chairman, the youngest author in our midst. Aha m bụ Chioma Obieje, abụ onye Amokwe nke dị n'okpuru ọchịchị Udu Local Government Area. Aha nne m na nna m bụ Chief na Lolo Chris na Chizoba Obieje, aka Talking Tech International. Edere m akwụkwọ a iji n'aka m na 6th grade. Ihe m dere n'akwụkwọ m bụ gbasara ụlọ akwụkwọ m, ndị nkụzi m na gbasakwa n'onwe m. Ọ ga-amasị m nke ukwuu ma ọ bụrụ na ndị Igbo Katọlik nye m nkwado pụrụ iche site n'ịzọrọ akwụkwọ m ma tụlekwa ihe dị n'ime ya. Ma chetakwa na adịghị agba aka ere nwatakịrị eze ya. Ngwa kọdịzịa n'ọbụzi nta ka anyị chụọ n'ore ntị. Ndị be anyị ndewo n'ore. Especially the young ones, we the adults, only maybe 2-3 within the adult population is able to do what she's doing at 5th grade. So all we are seeing here is Chinua Achebe, Chiamanda. All we are seeing here as early as she is. So let us support her. We are doing it in the church here, but ordinarily, we should have been having a function where we launch this book for her. So please, let us support her in a big way. Okay. It's $20. More with $100. 100. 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
second phase bụ tata ụbọchị ikpeazụ monetize bazaar. Ana m akpaliziri onye isi na-ahazi ihe gbasara ya Maazị Omak Siwaye Omak ọkpọpụta bụ ndị ochie. Otoju Yeso. The whole of the last day for this monetized bazaar. I bazaar today, and next Sunday I got one of the general basket. I'm going to feel like it here. Next Sunday I got only one basket. And on the 1st, we don't want to get a game when his or her pledge. You couldn't continue. Now the last day, and only the defending champion, start the hog up, would it lock up a hog and play again? I got Malaka, because having said that, and my papa and the Hana if and your friend Ben Amadi and the talking peg come to the stage. Thank you. The defending champion, are you ready? Okay, let's go. That's why he popularized Kanye, defending champion. Mr. Barbara. I'm going when I want us. Tata, Kunti Bazo, I want to Bazo, Nihangene, Manam, La Bantu Bazo, Maini, police who can have the Ika, the local of basket, Bakani, Chefrun, one is not Chazalo, Perumpa, Choni, Yache. Ketazi, I am going to zero and Chiche, because family members, good Lemono, Nina Dakitanoa, very grace Okoye, is in Unia, very grace Okoye, is in Unia, Nabia. What's it then? Very grace Okoye, is in Unia.
Defending champion. Shanahan. On the Bishop Shanahan.
nyere onyinye ụmụ ọrụ ubi ka a kọọ na aka ọzọ ọ dị too much. Achọrọ m ka m letara anyị ụmụ mara ego abịa abịa leti n'ụlọ ụka ka anyị si wee gwụrụ n'oge gara aga na Chineke kere n'ugbo si ka ya na n'ụgbọkwa na ọrụ abụghị kama na ọka ọ kụrụ otu nne ndụ o eji wee nachitekwa azụ. Onwe ndị nyere onyinye taa izu ụka na-abịa abịa chibikwara aka wara anyị na anyị ka nọkwa ya. Anyị ma na AT&T ọ nọ AT&T ọnụ anyị na-adị engaged. Ka ha kelezi ndị niile nyere aka iji were kwado onyinye ihe ubi nke anyị mere n'izu ụka. A na-ekele ndị na-apịrị m aka n'igwe ụmụnna kwe ndị ụwa wee na-afụ ihe niile anyị na-eme biko kopụrụ ụlọ ya aka. O si ụfọdụ nwa amama ọ rọpụzie Sabeg Ọkamaka ma ndị na-ama akpọcha afọ ya ebe anọ biko kụgo n'ụlọ paparazi ụmụnna aka Sabeg wee na-ekelekwa n'ụdị pụrụ iche ndị ụka anyị ozi wee gbapụta n'otu n'izu anọ ndị anyị ji na-arụ ọrụ ebe anọ si wayo maka na-ekele Saifeliba Sabeg na Mmadụ Felix wee na-ekele nwata ikere bụ n'ụlọ n'isi isere onye asịrị ka m pụọ anyị ga-echekara apụọ zikọra ụmụ ọfụrụ ọ na-adị shap anyị nwere ndị na-etolite ka ọnụ ha aka biko ka abụcha na-ekelekwa fada anyị na-enye anyị ohere wee na-azọpụta ụmụaka anyị na-enyekwa anyị ohere anyị na-eshokesi anyị ụwa niile na-abụ anyị Amerịka niile na-abụ anyị na-ekelekwa Samuche Ulozerege a na-ekele onye ọbụla n'aha ndị nyere aka aka Fabrice Eze aka Akinte worldwide wee na-asị biko na ndị mmadụ biko kelere na Talking Tech Technology ụlọ hụrụ na ada ya nwaanyị pụtara here shows Apple and far from the tree. Ụlọ hụrụ ada ya nwaanyị ọ hụrụ kọpụtara from nine biko kelere na n'aha Jizọs. Ka a na-ekwu okwu ada nwaanyị ụlọ jee na Amazon ị na-enwetakwa akwụkwọ ya na Amazon akwụkwọ ya nọ na Amazon ebe ahụ nakwa na libraries na abụghị Kịta ana m akpọlite oke onye ejiji ka ọ bụrụ ọzọ ịkpọlite gị bụ ime mistake mana ịnọdụla na ya bụ papa ya arapụ anyị makwara ka anyị si eme ka anyị nwee ike ije azụ gị ya na nwanne ya nwoke nke anọ ebe ata oke onye ejiji papa ha arapụ ha gwara ndị otu anyị ebe a n'ụzọ ahụ n'ụzọ anyị si emetụtara onye otu anyị ndị otu anyị ihe emepụtara ka anyị rijie abụọ nyanwa onyanwa daalụ na isi ike nke ọzọzi nwanze amara m unu chọrọ ịpụta ihe anyị nwanze unu chọrọ ịpụta achọrọ m ịkọwa ka ha na-apụta ndị ọbụla na-eme anniversary wedding anniversary officially I can recognize what the church does. Jubilarians and silver jubilarians, golden jubilarians. Ndị ahụ officially ka the church na-akpọlite ma mgbe ọbụla onye ji chọọ na-ayọ na-ekele Chineke ọ bụ ihe dị mma mana ọ bụrụ na esi na ịpụta ka a gọzie gị ime ka mmalụ ọ bụrụ na gị emeghị etu anwa we recognize the jubilarians nke ahụ is almost like a must as the church does enwezie ka nsi mere mistake fada ya kọwara anyị thank you. Ka mgbapụta aka wee kelee Chineke wee nye ezinụlọ nwanze ihe ncheta ọmụmụ ha Chineke anyị na-ekele gị
maka ezinụlọ nwanze ndị na-eme ncheta nke agbamakwụkwọ alụmdi na nwunye. Anyị na ya ngọzi n'elu ngọzi, amara n'isi ọnwa bụ ezinụlọ. Ị na-ebufe ụzọ na-emerefe azụ, ogologo ndụ na arụ ike, ihe eji elekọta ndụ anya na ezigbo okwukwe. Gọzie fa, gọzie ndị ebufe ụzọ na-emerefe azụ. Gọzie anyị niile bụ ụmụnne fa, bụ ndị ọnụ wee na-agba akaebe maka ekele ka anyị ụbọchị taata. Mgbe anyị ga-edozi na ndụ nke ụwa ka isi wee chọọ n'ikpeazụ iwere alaeze gị pụrụ anyị uche ụbọchị site na Kristi onyenwe anyị. Ka Chineke wee gọzie unu nna na nwa na mmụọ nsọ. N'oge n'ụlọ. Tụwara ya mama, si ya n'omela o. Eze Jizọs tụwara ya mama, si ya n'omela. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a hapụ n'ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshippers, may you stand to be recognized. Lekwa anya n'azụ, lekwa anya n'ihu ebe a. Anyị na-ekene the young man, anyị na-ekene ha. Zikọrọ akwụkwọ ọtọ ka anyị kụkwori ya tata ka ọ na-ekwu na ya bụ. Anyị na-ekene ka anyị richie nọ out. Anyị na-ekene unu. Anytime you are around, please come back and worship with us. Werekwa ohere a wee na-ekenezi ụkọchukwu ndị nke kara anyị ụka tata. Ana m ekene ụkọchukwu Remi Udeze. Anyị tọbụrụ n'ọfụmala. Anyị na-ekene ya wee na-ekenezi onye isi ụka anyị tata bụ Maslinus Mbata, ụkọchukwu Maslinus Mbata, Owerri Archdiocese. Ya ka m si wee ghọta ọ dị nke ọ nọ na St. Benedict ebe ahụ ka o si were bịa ịkara anyị Fada daalụ. Anyị kụziere onye isi anyị Fada Umobiaka na ọ na ya. Ana m ekele ụlọ ncha ekele Fada David maka ohere o nyere m ịbịa kwuo maasị n'ebe a. Ekele m ọnụ, ọ dịzi ka anọ m ọnụ ndị kwaya na ihe niile ahaziri ebe a dịka ahazigere ọbụla Naịjirịa ka a na-ahazi unu agbanị gọziere m ọnụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'ịsọpụsịgo lawa n'ugbo. Hymn number 254.